ụmụnne m ndị Igbo be anyị na-ekwu n'okwu ma na-atụ n'ilu na-asị na n'ike nke onye adịghị ile awa ya nkụ, na arụsị kpakarịa ike agwa ya osisi eji wee tụ ya, na okenye amaghị egwu ana na-arụrụ ana ka ọ dị, na ife dị oshifu n'elu nkwụ na ọnụ ya apụghị ịkọcha ya, na ife okenye tupu ana wee fụ gịwa bụ nwata irigo enu akpara ọjị ịma mfụ ya. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Ụmụnne m ndị Igbo, biko gaba arụ gerue okwu a n'isi maka na ọ dị ezigbote mkpa rienne nke ukwuu. Ọ bụrụ na ị ma na ịbụ dibịa, ịbụ eze nwanyị, nke ọbụla ịbụ abụ, biko ozi a bụ maka gị. Ọ bụrụ na ị ma na o nwere ndị ma na-eme ife dibịa, were ife ozi a ha fee ya n'aka, achọ m ka ọ tụnyere m ebumnobi ya, maka na ndị be anyị si na asọkatara eze anya sọkatara eze anya, ofu mbọsị ekuru nkata bụ eze okwu. Mana ndị be anyị gaa n'iru si na ọfịa ọbụla na-asọ nkata na-ekwukwa n'ero, maka mbọsị ọ ga-epu ero ewere nkata banye n'ike. Okwu mbụrụ maka gịnị? Ọnwa Mgbeke juru amaghị akpụ ka ọ na agụba juru adịghị nkọ. Unu n'anya ife gbasatara dibịa n'ala Igbo anyị, ị ga-eso nkwe na ọ na-ahụ ọnụ. Ọ bụghị ife aka inu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ. Ife ọbụla ahụta n'eze adịghị eju afọ. Kwete na ọkpụkpọ oku chi gị kpọrọ gị, lụọ ya n'ụzọ kwesịrị ekwesị, n'ụzọ dị mma. Ekwuvugo nye kwa mgbe na ọ bụghị ife agwụ gị kpọrọ gị ma ọ bụ arọbụrụ agụ bụ ife o nyere onye, na ife gbasara ọrụ nke mmụọ dị n'iche n'iche. Mana unu n'anya ka o si wee dị taa na be anyị, anyị nwabụ ndị dibịa ọdịnala na-ekwetezi na ife niile na anyị ga-emenwu ya n'ike aka anyị, wee na-ajụ kedu ebe mmiri si wee baa obi ụgbọgụrụ. Oke ọchụchọ emego ọtụtụ ndị mmadụ ha tinyebezie aka n'ife ekwesịghịnụ, maka na ifuru na ọ gaziere Mgbeke, na ọ gaziere Okoye, na ọ gaziere Okafọ, ịchọzie ka ị dị ka Okafọ, ịfọgeti kwuo na ọ bụghị ife agwụ gị na-eri ka agwụ onye na-eri. Ụmụnne m, unu n'anya mata burugbuo, ọrụ dibịa dị n'iche n'iche, ekere ya na nkeji maọbụ n'ahịrị n'ahịrị. Enwe dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ, enwe dibịa na-afụ maka iji mmiri, enwe dibịa na-afụ maka ndị uke na ike amoosu na ịchụ aja, enwe dibịa na-afụ maka ife ga-emenụ, ya bụ dibịa afa. Mana nke o si ewutecha m nke ukwuu bụ na ịbịa n'ife niile, ọtụtụ ụmụnne anyị na-eme gbado ha niile. Onye ka ọ ga-abụ mmadụ bịa ka ha rụọ arụfụ ọrụ, arụcha ọrụ ahụ ọ naghị agazi. Dibịa na-agba afa dị iche. Ịbata be dibịa na-agba afa, ọ bụrụ mmadụ ga-agwa gị na dibịa na-agba afa and ọ gbachara gị afa, ikwete na ọ na-eme. Onye ka ndị Igbo be anyị si na ọ bụrụ na dibịa na-agbara gị afịa, iwere uche gị wee na-achịkọ, maka ọ bụghị ife niile agba n'afa ka a na-emecha maọbụ ka a na-etinyecha n'ife a na-eme. Ị bịa na dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ, ị na-abata be ya, ọ bụrụ mmadụ ga-agwa gị na dibịa na ife ọ na-agwọ bụ ọya, dibịa na ọya. Kedu okechi gị nyere gị? Anaghị ekwuzi ndị eze nwanyị. Ọtụtụ ndị mmadụ bụzi atụrụ sowaghere ehu, ka m mee ya ibe m mere. Okeke nwanyị ọ dị ntị njọ. Jack of all trade, master of none. Nwanne m nwoke were ire bụ eze gị ọnụ, maka na atụa inu nkịrịnka nkata, onye tara arụ amarugo. Mana atụara ọmarụ, atụara ofeke ọsọ isi n'ọfịa.
ọ gwụsịa ka ọha n'onu. Cheta na abụ m nwanne gị nwoke bụrụ onye nke gị bụ Maazi-UC. Ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ka ị na-afụ ife ozi m, asị gị nnọọ sonyere m, gbasaara m ozi, gwa m ebumnobi gị. Echefukwana isonye n'ife m na-eme na my YouTube page. Tie m akara subscribe ma onye link notification bell oge ọbụla m wejere ife ozi m ka ị nwee ike ịfụ ya. Echefukwana mụnwa bụ Maazi-UC na-anọ na TikTok. Ụmụnne m ndị Igbo, ka ọ dị ka ọfịa amaghị enwe. Ndị be anyị, ndewo.